Sabideke. Yeah. I won't believe that Sabideke. I won't believe that Sabideke. Yeah. National, you are born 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 national. Under Daddy. Andas. Jalo. Jalo. You see what you go my way? William Yato Brothers now. You don't get a mother brother. What number could measure? Tata bo unlavoshi, Tata kana lavoshi against the Ramasmati, aina sini na bali ni mnabun nafano. Bangun jale kera bolu lo kuni pesali bangun lo dan. Mana seno no. Bana. Daja. Those who come to buy more than 50,000. Asana kale roba kasaba. Nabo takawa una mata ofana na ba. Ozondo onya wede grotu. Ejimu 5,000 naira naka. 10,000 dia. Onya wede kumakia. Osi John ona la kaide kumakia. Nabu matire ejingwa. Onya solo la efa tunoya abia. Ibu to shimpa na okafu. Over you got more than 50,000 naira. Osuna na kale oba kasaba. But often na ba. Osi John. Kumeba
Dalawan, my sister. Mara dora muzewa amma goya ba. Dalan. Obasinachi. Obasinachi. Aina kenegi. Dalawan. Na keneloge. No. Nkiziri kebeka malifana akpọ n'afa. Mobo Diamond Lady. Diamond Ladies. Mana ezofu. Nda evloge makulna Diamond wa kwesịlịgị. Kedu veri gini etugi kasi atagoto. Gwa ezofu. Ole ti mo video. Obidia. Na baba digina akpọ kasi atagoto. Mana ezofu. Kedu veri metata abịalo enesi na rotu. Iwa ina metata nna adimu nwa ahụ ụda odogwu mụla ahụ. Anyị nwere na-eme nlote nyabụ ịkwụ ya ceremony, burial ceremony ka anyị na-eme tata. Ọ ka anyị nọ, na ka mmadụ m ji. Ma ndị nwunye di m, ma ndị ọhụ ma ndị ụtọ m. Onye ọbụla jụọ na-esi na-arotu. Okay. Kedu ekpele na ekpele ọrụ na eze ndị ji maka unu wee bịa? Ekpele na ekpele ọrụ na eze ndị ji maka mụ na di m wee bịa bụ arụsị ike bụ mbọ. Ekwuru m na onye ji ọmabịa na ọdịlị ya mma. Onye ji ezigbote ibe nwere bịa okechọrọ mụ na di m nwe. Na ekwuru m na o ji ezigbote ibe ana. Mana eji ọjọọ ezi ezigbote ibe ana. Dị ọjọọ ọ na-aja osoli ya na-ana. N'ọnya bibe nnekpe nwe nnekpe si na-arụ esi ya ọbụla ike. Na ya na-ana n'ụkwụ o ji bịa mara nke o ji ana. Anyị kwuru si na ka ikpele ka ọ ya ele. Kedu ekpele na ekpele ọsọsọ dị gị na-akwa ozu a? Ezinụlọ anyị niile ahụ ozu tata. Okay, kedu ekpele na ekpele dị gị na ụmụnne nke abụọzi maka ndị chọtara unu? Ekpele na ekpele dị m na ụmụnne ya bụ na bakwasịa nna ba
Aba akwati ya ati ogologo ndụ na arụsi ike kwati ya kwa na iwe enwe onye dablu bịam na akwasị nna ya o bido hụ ite gaba n'iru ma ndị nwere ego a na-abawanya no iwe ngol n'ọghọ daalụ rinne anyị kwuru si na ka ịgọlụ ka olel ka obi dị ga-atụ na-eme ya kata mma agbali ibe gị ba na ya lụgị ọ bụ na ị na-ekpu ka ahụ n'ime ụlọ kawa ya bịa mana ezobu so na ije nke mmadụ dị mma Udi yo an ma ta handi we. Udi yo adero. E ora ka ma bala julu. Nga na benete go na hanja ko no beri. Ana so do wora ya do benete go. Yes. Dalo. Thank you very Bueno, uno y el que le Amechi atro mi goto lá sa muito usulo Amechi graças dalo Oba Isra City Boys. Don't worry, back what the better da. Hey, every guy, this year's change. Grace, sir. Our era chum. Okay. Grace. More cousin. Onye mbosi izodogu nwana mo pass na chi Nata anja ni arba ariba DJ Kristen. Yeah, where is it? The big guy. Mwa bala ibu cheese nani iru na babu na apta kapta. Okay, good is. Mana mo
Shop Canel. One more bus now, Shop Canel. Ahora nando marakal. Oye yo bro voy a querer. Avisa moi. Child formula. Bunyabo monitor. Laquelle monitor. Hein? Bien. This boy, nabo. Ina kataya bana. You learn me. Orasi. So, odoguna gulere. Obial chacha na neto. Ero wanje mala ko sinaleta. Amra manne awko bo sinaleta. Oya ka bu no so message money. Odogo iru ai. Ke ko sede. Mare zo ko empati. Kwana mune tulu na abu mbe bulugbo. Mare zo. Makezo wa botolo ira re gbachu. Eno. Dalun. Kewe. I'm a take you. Oscar. Pande don fifi wana dere bo mayor na Hollywood iduma deka one ko wori gine ga zos ga double zos ena grace wala ba ta asne wonna gana tos ezo dalon Vale, vai. mana ezo ebe ga pande ekalle god kine was ekalle Wawa to babu. funny story Basta si ko. kada ye lunia kada ye luno Ko basta na chiko men. Nani YouTube, e bana YouTube na watch live.
I know Makasabi Deke. Yes. Mabuchi Python. Yes. Yoba. Yes. Wanjakare. Manamu Lerika. Whatever. So that now. Kana Pana. What is it? I said, Rogo Maruzi. Kaba the Manakia. Oh, man, I can't. Yes. I was thinking I am. I've been a chairman. How do you give a voice? A boy is a cab, one of them. Even my mail in the way. Well, yes. OBJ. No, my boy. Give my boy. Oh, my boy. The big guy. Where is Medical? Go, Medical guy. You more appointed nose. No, I'm going to attack him. Look at that. Princess.
Carbon
cement.
I'm
Onye
Rosa kana lego. Libero Zoro. Thank you.
ebe a na-aga ọzọ elugoni
Thank you.
Obra full money go.
we man the one na mo one na mo man the we will not come na para go mo ka mo brother one na mo we will come na mo Abuja wa to ya ka mo we will ala mo wa to ya ka mo Abuja kana le ba ka indike so we be mo listen down my band the mama amalu do me tala bo ka mulo mulo bo ya ban kan o to bravo iru an ono to we ke go na bani go na no Nigeria ndo ibe we bulu ka jona hasam o best band ni go o do kutasla we ari na o na na bologa I'm serious at you baby huta Sada wala na wena lona chomo bali wangosu yiro inina kaiwe donobu ebe wetira tonobu wanne ke brisoro ni de bebe no nata wasi be onne na kanina meheru bebe mebi te ani meheru Sylvester wanne ke wanne meheru Yesu de Baba, you want to never see what you can do. See what me. What you are doing, what the Lord and I want to be. Don't do what you want to be. Walk out here. See the other partner, and you. And I look over okay, no, so go down. How are you? You never mind the I'm not I make a little money, I will put a gun with them like you. Now what 2,000 naira.
ọsịna na-akala ebe tasaba maka ọgwọ nna ọ na-agba nkiri anyị kenelu gị na-ejere nna mbana Wazeko walamu wobilibego waba abogeba malarzeleko Wazeko walamu kedele walamu sondeleko Wadawa Wala muzadeja walamu deja Mama deja deja Mama deja Wada wada tuwa Watiago mama Yes, I know Pananya. Oh, good, cool ones. Number yard. Everyone, I regard it.
Everybody want to
One number